obodo bịanụ ga ekene osisi ọma na-amịta mkpụrụ ọma osisi na-amịta mkpụrụ ọma osisi ọma na-amịta mkpụrụ ọma anụ nwere obi na-asa atụ osisi ọma na-amịta igwe mmiri nke ọkịja chọrọ osisi ọma ọ bụ ifolo n'imigo mkpụrụ ọma osisi ọma na-amịta mkpụrụ ọma ụmụ Igbo ajụjụ ka m na-ajụ ụlọ ọ bụ ibe onye nwelu n'elu ụwa ọgbalị nya ka o ji eje ọjị ọ bụ ibe obi nwelu n'elu ụwa ife anwa ka ọnụ na-ekwu onye kụwa oroma n'ubi ọkụ oroma ka ọ ga-aghọlụ onye kụọ pọpọ n'ime ubi ọkwa pọpọ ka ọ ga-aghọlụ onye kụlụ tomato ga-aghọlụ tomato onye kụlụ binsi aghọlụ binsi ya ya bụ na osisi ọma na ọmịgo mkpụrụ ọma osisi ọjị na-ebula onwe ya emekwenu manị na adị akụ ọjị akụ o wee bụlụ maka nwanne m High Chief Vitus Nwabeze Ezechukwu debelu 1 n'ime Ọkịja chọrọ Ogidi osisi ọma na ọya adịla gị mma imigo mkpụrụ ọma ya ka Igbo niile dị ikweta nke mfụlụ n'anya bụ eziokwu oyi maka nnụlụ na ntị nwere ike ịbụ asị osisi ọma nọ gị na-amịta mkpụrụ ọma adamụmụ igbalili egbuna mụọ ife afọ ga-eli ka ọkpa na-achọ maka omeka mmadụ na-eme onwe ya osisi ọma n'imigo mkpụrụ ọma Igbo ekwelugo anya fụgo n'imigo mkpụrụ ọma nne m na odogwu n'ụmụ ọfọ Ọkịja odogwu tolu ka ọgbụ ya ụtọ n'ite wee gbaba mbọ ka ọgbụ ya odogwu zụlọ tụta aja dị iche iche ọ rụrụ ọrụ aka dị iche iche na Naịjirịa tupu o jebe obodo oyibo maka ibe onye ga-abụ ka onye ga-abụ osisi ọma n'imigo mkpụrụ ọma ọgaranya obi ya dị ọcha ọgaranya nwere Igbo bamba nọ ndị na-amịta mkpụrụ ọma ndị zụrụ azụ erigo nne ndị gbogolu South Africa kalịka kpacha dọsa ebe anwa na-emebe ọfụma ndị bụ osisi amịgo mkpụrụ ọma obodo bịa keneọyị m osisi ọma na-amịta mkpụrụ ọma osisi ọma na-amịta mkpụrụ ọma osisi ibulu n'imigo mkpụrụ ọma osisi ọma na-amịta mkpụrụ ọma Nze chi debelu n'Ọkịja osisi ọma na-amịta odogwu mkpụrụ ọma onye a na-ekwu nwere ife ọ na-esi osisi ọma osisi ọma osisi ndị na-amịta mkpụrụ osisi ọma osisi ọma osisi ndị na-amịta mkpụrụ osisi ọma na-amịta mkpụrụ ọma odogwu lụrụ South Africa dị na-asa ekpele wee sanye ekpele osisi ọma ga-ebute ike kpata ego oyibo si na nya mma nli so nne gị ya o wee bata Ọkịja achara Ogidi wee kpọkọlụ ụmụnne ya fanta wee na South Africa lụsebe anwa fanta wee bụlụ ọkasị akasị ezigbo mmadụ na ọya dịrị gị mma eze ọgọ bịakwa m elu m nke m osisi ọma nọ gị na-amịta mkpụrụ odogwu butere ike webata Ọkịja achara Ogidi wee sị na nya ga-eji ọzọ anyị wee zie onye afọ ọsị ya ọ wee sị anyị na onye bụ Ezechukwu debelu n'Ọkịja Ezechukwu debelu n'Ọkịja achara Ogidi ịfụ n'imigo mkpụrụ ọma ọgaranya adịla izi ma chacha ọgaranya adịla ofecha mfe osisi ọma na-amịta mkpụrụ ọma Igbo kwuru ya High Chief osisi ọma anụ nwere obi na Durban South Africa ebe anwa ka dị ike bi ebi Ngozi Chukwu nyere Ọkịja achara Ogidi osisi n'imigo mkpụrụ ọma
South wee Villaman na South igwe mmiri na South Africa mmiri ibulu n'imi gombuloma onye bụ chairman ihe na local gọọmenti na South Africa ọchọrọ nwoke ọchọrọ chiri anyị ga-aba osisi ọma ibulu n'imi gombuloma onye na-agwa gị bụ osisi ọma ọ na-agbabata n'okeshọn osisi ọma ọsị mmiri izobe o nwere uche ga-aghọta ife na-ekwu ịbata n'osu Igbo niile wee kweta na gị bụ osisi amigo mbụlọma osisi na ọnya adịla gị mma ọgaranya onye na-ekwu nwere ife ọ na-eme ọgaranya osisi ọma n'imigo mbụlọma onye na-agwa gị bụ CEO Villaman International Nigeria Limited onye bụ chairman Victor Properties Limited ya bụ CEO Victor Oil and Gas International osisi ọma n'imi gombulọma Igbo niile wee kweta n'ezie onye na-ekwu nwere ife ọ na-eme ibe ndị mmadụ osisi ọma na-abara oke ọ bụrụ mmadụ niile n'anya ilukwe na South ọ bụrụ ụmụ Igbo niile n'anya ọ na-adị mma mmadụ zaka n'afa ime ife nyaba afa gị isi na ife na-atọ ụtọ bụ ebe ọ na-atọ ka ya o nwere ntị ya n'ụlọ osisi ọma Igbo ekwego n'imigo mbụlọma odogwu onye na-ekwu nwere ife ọ na-eme Villaman nwoke osisi bụlụ na Ọkịja odogwu osisi ọma n'imigo mbụlọma Igbo bịanụ ka ikene osisi ọma na na-amịta mkpụrụ ọma ọgaranya obi osisi ọma na-amịta mkpụrụ ọma Villaman na South osisi ọma na-amịta mkpụrụ ọma anụ nwere obi na South Africa osisi ọma Igbo ekwego n'imigo mbụlọma osisi ọma osisi na-amịta ọma mkpụrụ Igbo ọma akwụgo n'imigo mbụlọma osisi ọma ọgaranya obi ya dị ọcha ọgaranya nwere Igbo osisi ọma na-amịta mkpụrụ ọma osisi ọma na-amịta osisi ọma na-amịta mkpụrụ osisi amasị m kene ụfọdụ ndị ọyị ya maka mmadụ erika agbaba ndị osisi ọma nwere n'elu ụwa ịma na chi ga-eji wee kpọrọ okwu masị m kene ụfọdụ ndị ya na-akpọrọ afafe ewe n'iwe maka mmadụ erika mana etizie nka eti ọzọ onye ọbụla ga-aṅụ afọ ya osisi ọma ịma nọ gị na-amịta mkpụrụ ọma osisi ọma si m kene Chief Nwabeze mme ọfịa fụrụ ego na Ọkịja chọrọ ogidi ọfịa ji ụlọ eme ọgọ odogwuwe osisi ọma si m kene gị ụlọ ọfịa lụgolo alụ n'aka ndị ọfịa nyegolo aka na n'Igbo gbakalili akali kpapụ ụmụ ogbenye osisi ọma si kene gị ọfịa bụ CEO Ume Oil and Gas Nigeria Limited ya bụkwa CEO Ume Haulage Nigeria Limited ọfịa osisi ọma ya sị m kene gị n'egwu otu na-eme ọgọdọ alụ na ọya adịla gị mma ọfịa fụrụ ego kene na ọfịa fụrụ ego ọfịa fụrụ ego ọfịa ji na-eme ọgọ ọfịa oji moto eme ọgọ n'ihi adịla m ndụ oji moto eme ọgọ m ume kedu ụzị nke m ọfịa fụrụ ego na Ọkịja ọfịa fụrụ ego osisi amasị m kene High Chief Chinedu Nwadigwe oke osisi dunu ka ọfịa jiri dị ebube odogwue osisi amasị m kene gị Director
Edumak Resources Services Nigeria Limited alụsị gbalụ polisi egbe ịgbalụ polisi egbe fa wee kweta na ndị bụ alụsị na bike odogwu na ọya adịle gị mma onye ukwu labọ ọgụ odogwu osisi ọmasị m kene gị osisi ọma emenu mmanị n'ime igompụlụ ọma osisi ọmasị m kene osisi Hillary Chizọba ara na-apụ ego n'ụmụ awụlụ osisi ọmasị m kene gị odogwu ụmụ awụlụ jiri dị ebube ya bụ chairman CEO Akwenwebe Resources Managing Director Majestic Cargo Global Limited ara na-apụ ego odogwu osisi ọma nyasị m kene gị osisi ọma si m kene ibu n'osa akwụkwọ eze anyị ma n'ezi owele eze anyị ma n'ezi owele odogwu ezi owele jiri dị ebube President General G20 Friends Club International odogwu eze owele jiri dị ebube eze anyị ma n'ezi owele ịkwa n'eze anyị ma ọgaranya nwere Igbo bamba eze anyị ma daalụ n'ọya dịrị gị mma odogwu abịa onye a na-ekwu nwere ife ọ na-eme eze anyị ma n'ezi owele osisi amasị m kene High Chief Chinedu Leonard Chedom ihe eli aba na ụmụ na-eli na Anambra East Local Government nke dị na Anambra Steeti ihe eli ọba na-alụ n'ọhịa dịrị gị mma itinye ọba n'iyi ya bụ ọba na-ese n'iru itinye ọba n'iyi na ya bụ ọba na-ese n'iru emekwenu mami ihe a ga-eli ọba nwanne m odogwu na ọya dịrị gị mma ihe eli ọba odogwu si m kene High Chief Ochukwu Ezisi akụnye nwata egwu na agụrụ ọgbata ozu ọha na Lọkindọ nwanne dị na mba n'iwolo oge oji ego agba ọgụ na n'ibo odogwu na ọya dịrị gị mma ọgbata ozugbo biko nyalue m aka na kansụl obodo dịba ya bụ chairman CEO Imatos Agencies Nigeria Limited chairman Chief Executive Georgette Nigeria Limited odogwu na ọya dịrị gị mma Managing Director Ultimate MJ Nigeria Limited chairman Chief Executive Imalin Agency Limited odogwu na ọya dịrị gị mma onye nnukwu ego na-ekala aka nnekwu onye ego na ọya dịrị gị mma odogwu onye a na-ekwu nwere ife ọ na-eme odogwu si m kene High Chief Kenneth Ọbalụm mmiri na-ezo n'ala wanụ na mmenụ odogwu na ọya dịrị gị mma chairman CEO Coco Cleanser chairman Chief Executive Prince Palace Hotel nke dị na Anịọka ọzọ Igbo ndụ mmiri na-ezo n'ọra niile kenenu mmiri na-ezo
mmiri na-ezoro na bịazolu m mmiri na-ezoro ọra niile gogo cleanse mmiri na-ezoro ọra niile mmanya na-adị anyị mma na mmiri ya aji uke na-eji nwabalụ m odogwu onye a na-ekwu nwere ibo na-eme mmiri na-ezoro ọra niile odogwu na anyị ga-anaba osisi ama anyị naba ọkịja chọrọ ogidi ọkụ ọkịja owe ebenu n'ili a na-ebu achala nyaba achala na n'eto osisi ọma imi okpụlọ ọma ibi ruru erigo nne ọrụ ọma ọnya ka eji ama odogwu anyị je ngakwa ebe osisi ọma na-amịta osisi ọma na-amịta mkpụrụ ọma gba na-egwu lọyimo osisi ọma na-amịta mkpụrụ ọma onye na-ekwu nwere iwe ji karịsị ya osisi ọma na ọjị na-amịta mkpụrụ osisi ọma ọma na-amịta mkpụrụ ọma kedenu mọche ndụ ndị Igbo na South kedenu m eze kwuroche na ọkịja chọgo osisi ọjị na-amịta mkpụrụ ọma osisi ọma ọgaranya nwere Igbo baba osisi ọma na-amịta mkpụrụ ọma